Anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị iri ahụ ya na-adịghị ike nke mmadụ. N'ihi ya, anyị jiri umeala rịọ Chineke, onye na-enye ihe niile ndụ, ka o pụta ahụ nwanne anyị bụ Chinedu n'ọnọdụ ndị nsọ na ndị niile kwere gara aga, ka o gosi ya ebere na ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye kwụrụ ụgwọ oji, onye o mere ka ya na nna dịkwa na mma, na onye bụkwarị n'ụba aka nke ndị ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Nyelu ya aka, ozi nke Chineke, ozienu ya, nụlanụ mkpụrụ obi ya oselu. Anyị mozi tụrụ gị n'etobi Chinedu Augustine ụwara ya anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Dịka ndị niile nwụrụ n'ime Kristi, anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile nke ijiri gọzie nwa odibo gị na ndụ nke pụrụ ịnwụ anwụ. Ihe ọma niile ndị ahụ bụkwa ihe ịrịba ama ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gee ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị, onye nwe anyị. Kwenyere nwa odibo gị bụ Chinedu Augustine ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke nọ n'ụwa, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Chinedu Augustine ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe n'anyị. Na ndị mmụọ ozi Jesu Kristi, ị nọrọ n'ime iri mkpụrụ wee si otu a ya mere ji nwee nchekwube karịa na ha ga-eso n'ọnwụ biri ọzọ. Biko mee ka odibo gị bụ Chinedu Augustine nwee ike ịnọ n'ime iri a, nwee ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ike gwụrụ ya, nye ya ike. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị eji ebi n'eluigwe, nke onye dị ndụ na-achị ebe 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 ebe. Isi na ndụ nke kpọrọ nwanne anyị ya, Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee, wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya,
mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Dịka isi bọọlụ ekwena ka ekwena Nna anyị nọ n'eluigwe, the body of ONOWU Augustine Chinedu Chukwukebe is about to committed in the Mother Earth. So, Papa Nan, Agaya, or a little baby. Then Abraham Mini, on when you lost us, that's the child, and I am Christian. Eba children and London. Then one night of Augustine to a baby, and I am Christian. Equal on your child and Iluna Paradise. Nabata one night of Augustine, Angling Kenny, and I am Christian. I need to marry Baptist such a one night of Augustine. Well, about one also by you, man. Kepatia with Tundensoke, and I am Christian. I am Make a better physical time, she go and the most in the water. I know it cast, then I kissed it when you want. Yes, baby, only one. Make it like that, but don't upload it. Upload it. I'm probably about it. I'm probably in a way of that. I'm go to the weekend and the Amen. I can't do it. I'm probably in a way of that. Amen.